Igbo class Lucy Bolike ndị Igbo enweta egokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta egokwa ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta egokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta egokwa ọdịnala ha agịdịgba nwa kene ndị Igbo class sifa ndewo daalụ unu emeela veluva aka si ndị Igbo ekene m unu ndị Igbo ekene m unu gwabanya papa ndị Igbo kene m anyị bịa ka anyị kene unu o tegokwa anyị bịadebe life onwe ihe lipụtara na-alịghalị so anyị na-achụ ihe ahụ ọsọ anyị tụgide ọsọ anyị jidie ihe ahụ lipụtara na-alịghalị ọ bụrụ ihe dị mma mana anyị emedị gịnị a ga-egbuchi afụla aka anya anyị ya achịkọtakwa onwe anyị kpakọta onwe anyị anyị na-agakwa n'iru biko ndị detela edemede anyị a reply bere kọmentị fa ma ọ bụ inbox unu ewe n'iwe anyị ga-abịa na reply anyị si na anyị ga na-abịa na-eme ihe dị iche iche mana ihe lipụta na-alịgharị ihe ka ndebapụta ndị n'ọrụ anyị na-agbagharị ndị anya unu ga-afụkwa ka ihe si aga papa yichiarụ ya bụ anyị nwere Igbo class taa anyị nwere ma ọ bụ elekere isii nke mgbede taa nke UK time Biafran time yana Nigerian time fancha bụ ofu ya bụ kpọta na ụmụ unu ka anyị kụzie elufe Igbo ma ndị okenye amara asụ gbakọta ndị Igbo class work na Zoom ka anyị welite asụsụ anyị asụsụ ọzọ maka na ọ na-anwụnyu anya anyị na-ekene unu na-asị unu dị ije daalụ na unu emeela unu mere nke ọma ndị deela anyị edemede unu mere nke ọma ekene dịla unu aka jelu unu mana o nwere ihe Adaobi si ka ọ gwa unu Adanna si ka ọ gwa unu okwu Adanna ka ihe igwe anyị enye unu na WhatsApp group anyị unu ya click every time unu chọọ join ozu class anyị ndewonu ọ si unu na a ga-enye unu link unu dee edemede unu kaba arụkwuo ihe unu chọrọ unu abịazina si hello ha anyị unu kwuo unu ga-ekwu ihe unu chọọ kwuo nie gaskia unu kwuo onye achọkwana m ịbata na otu ndị na-akwado asụsụ na omenala Igbo fa nwekweli WhatsApp nke fa achọkwana m ka m bata ebe a na-agụ akwụkwọ ka ụmụ m gụọ ma ọ bụ ka m gụọ unu dee nye mee nye clear anyị mara ebe anyị ga-etinye unu ọ bụkwanụ na ịchọ iso na fana bụ ikwukwe n'okwu anyị mara Igbo klaasị apụtago anyị ada agakwa azụ anyị eteterụla na-atụ nkweleke anyị zu ka eme ndị nkụzi abịago were ọnọdụ si na faya abịa kụzielu ụmụ Igbo ka fa sụọ Igbo dee Igbo bụọ ụmụ fa afọ Igbo unye anyị gụkwala akwụkwọ na nzu anyị kwuru ekene dị iche iche ya bụ taa a ga-emekwa ọzọ a ga-eme revision ya bụ onye Igbo ọbụla ọ bụrụ na ị mara akụziri nwa gị Igbo kpọta ya n'Igbo class world ebe anyị akụziri Adaobi ọgwụgwọ gwazie ndị Igbo okwu anyị ji ga-emechi gwazie afa chetakwa na ịbata n'ime Zoom class kene onwe unu ya kwuo maka onwe n'Igbo unu ya kwu ndewo afa m bụ nkọwa onwe Adaobi ichetakwa ihe ngwa ukwu ya ọzọ isi na gị unu ya kọọ unu bata Igbo class so mommy gwa unu ọmụtụ maka unu ya kwu afa gị ebe isi arụ n'ịdị ma ebe Igbo ndị dị iche iche na-abata anyị nwere class 1 class 2 class 3
anyị na-aga ya na taa anyị ga-aga na breakout rooms. Ya bụ ịmara arụ n'idi banye na room ahụ ọnyanwụ anyị ga-akọwakwu ya ọfụma ka emesịa ka ọ dị mgbe ọzọ ka anyị ga-afụzi unu na mgbede ọ bụrụ na anyị replyra kọmentị unu ewe n'iwe, unu chekwa cheche unu anụrụ onu anyị dekwa ọzọ maka meseji o juru ebe niile, ụfọdụ ọgbada ana ma anyị afụzini ya. Ya bụ ọ bụrụ na anyị reply iwe ga-adị n'ọkụ ichetekwala anyị idekwe kọmentị ga-agbagotekwa enu maka onwe ike ndị ọzọ adakwasịchaghị ya anyị afụrụ ya ị na-enwe mwute na anyị agụrọ ihe gị na anyị replyra gị. Biko idekwu ya ọzọ chetekwala anyị mekwu ya. Anyị ga-abịakwa n'izuụka ọzọ bịakwa na-emekwa ma ọ dị mma ndị Igbo. Mgbe gara aga anyị mere maka ka esi ga-achọta ọlụ na ndị nọọsụ si ga-achọta ọlụ. Na nke anyị ga-eme maka ndị nkụzi ma anyị n'izuụka na-abịa na anyị ga-akwado mee maka ndị nkụzi, anyị mekwe maka general job, anyị mekwe maka ndị chọọ ịbịa gụọ akwụkwọ ka fa si ga gụọ akwụkwọ, ego ụgwọ akwụkwọ, ihe a ga-efe esifa ma ya nkwado fa kwesịrị ịkwado ụdị kọọsụ fa ya agụ ka fa wee mee ọfụma nwetakwa ọrụ. ụmụ ihe anyị ga na-akọwacha mana unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa, anyị na-abịakwa chebile anyị ka emesịa